Chinedu Anya Edu Edu bịa Chinedu bịa ndị abụghị chọrọ ịga ka aga Chinedu ya bịa kelee anyị Chinedu ịma na Edu mma ngwa gaa na gaa na ụlọ pụta abịa na-enyekwu anyị ego mma. Anamola! Anamola, the man that designs our wear. A stage. Nelson, Dalosa, hello, children. My PRO, I support you. Thank you. Kebeka gwa ya okwu. Mr. Emeka Nwosu. Nna ya ukwu. Nna ya ukwu aji ma na-eme anyị ụka ọchị na ihe ejije. Anyị ekele gị. Ana m online. Ị nọ online. Gwa ya okwu, gwa ya okwu sa, gwa ndị dọta okwu. Oke nna daalụ nọ. Mụ na akwụkwọ na ọhịa ekwuru ka a na-eme maka na a sị na oyiye gburu egbu ọ na-eme mmadụ n'inyo gawa ya bịa na kwanyere eze uru ala ugwu nke ikpeazụ bụkwana ihe dịara onye ọbụla ma mmụọ ma mmadụ onye ọbụla n'ụwa nwere ụbọchị ọ ya ama ọ ka ọfụkwa ndị ga-enwe ike ịlaba ya so ịfụna ka ọ si ara anyị emela sizie sadek anyị na ebe a na-asị na-agba mbọ na-afụ ka ndị mmadụ na-afụ ya anyị kelela Chukwu na ihe niile gara ọma mmiri ezoro. Ndị be anyị ka na n'ụlọ anyị agba na mbọ lụọ nwere ike ịgba mbọ and nkwa anyị na-ekwu ụnụ bụ anyị ga na-agba mbọ na-emekwa ihe kwesịrị ị na-eme maka ọdịmma Ideato because Ideato TV bụ ndị bụ ọdịmma Ideato n'obi and ọkwanụ ya mere ka anyị ji wee ka nọrọ n'ụbọchị Sisi ụnyaahụ ruo ụbọchị taa, anyị ekene n'ụlọ. Agazie, anyị ga na-ewetakwara ụnụ ihe, ọtụtụ ihe dị iche iche from time to time. Agazie.